Ndewonu Igbo ndị ọma nji eme ọnụ, alaghachitekwala n'ụbọchị nke taa. Ịtapịaranụ ihe dị iche na JavaScript event handler ya na JavaScript event listener. Aga m ewere obere ohere kọwaa ihe dị iche ha na-abụ. Ị ga-echetakwa na ha na-abụ na-arụ ofu ọrụ, ma ị ga-akọwa ihe dị iche na ha na-abụ. Ọ bụrụ na ị na-ele VS Code m ebe a, ihe nke anyị na-akpọ code editor, ị ga-ahụ na ewetachala m aka na ọ bụrụ na ile ebe a na mbụ, ị ga-ahụ na enwere m bọtịn ụzọ abụọ. Enwere m nke m kpọrọ event handler, nwee nke m kpọrọkwa event listener. Ihe bụ bọtịn abụọ m nwere ebe a. Ị gaa na HTML koodu m, ị ga-ahụ na ebe a enyere m aha ha klaasị nke a na-akpọ btn handler ya na btn listener. Ị bịakwa ebe ewerele m CSS m hazichaa ya ka ọ dị mma n'anya. Ihe m mere ebe a bụ iji javascript document.querySelector nweta aka na bọtịn ụzọ abụọ ndị ahụ m webatara n'ime index.html m labịa bụ ihe m nwere ebe a. Bọtịn ụzọ abụọ ndị nke a kpọrọ btn handler ya na btn listener. Ilekwa anya enyere m ha na bụ variable nke a na-akpọ btn listener ya na btn handler. Gbakwa mbọ ka ịtọ ntị ọfụma ka ịmụta ihe nke m chịkọwa ka m kụzirikwa gị ọfụma. Ile anya nke mkpọrọ handler, ọ bụrụ na m dee btn handler m si dot on click, ọ bụrụ na m dee ya otu a, ị ga-amatakwa na ọ bụrụ n'oge mbụ, ọ bụrụ na event ị ga-amatakwa na otu ị na-eji ahụkam ya bụ oge a na-ede event listener ka m sị gị otu a na-eji ede event listener na-abụ nke a na-akpọ otu a. Ọ bụrụ na ide ya, event listener ga-ewere paramita mbụ ọ ga-ewere bụ nke a na-akpọ ọbịa bụ nke a na-akpọ event. Ị nwere ike ịkpị ya click, o nwere ike iwere click maọbụ kwa double click maọbụ mouse over maọbụ mouse out maọbụ unfocus. Ihe bụ ọtụtụ event enwetara na JavaScript. Ihe ọzọ, paramita ọzọ ọ ga-ewerekwe bụ nke a na-akpọ callback function. Ọ bụrụ na idekwa ide function otu a, ị nwere ike were ya webala ime maọbụ ga-edekwa function gị webịa ka mkpọ ya func. Aha function a bụ func. Ihe ọzọ m ndecha function otu m ka m si console.log n'ime ebe a func. Ọ bụrụ na achịkpọ function okwu, m nwere ike webata function ọ n'ime ebe a. Ị hụrụ ya otu m jikpọ function okwu. Ọ bụrụ na m gaghachi n'elu, m gaa ebe a ka m wepụ m ka m tinye na event listener n'ihi na nke a bụ event listener. Ọ bụrụ na m bịa ebe a, m bịaghachi ebe a, ọ bụrụ na m pịa nke kpọrọ mpịa ya, ị ga-ahụ na ọ ga-asị I am func. Ọ kpọọla function ahụ okwu. Hụrụ ya, ehere ọ kpọọla okwu. Ọ bụrụkwa na nlaghachite ebe ọzọ, m nwere ike werekwe function ọzọ kpọkpa. M werekwe nke akpọkwa on click. M nwere ike dekwa function, m nwere ike werekwa callback ọzọ webakwa n'ime ya ka m kpọkwa ya ka m dekwa function ọzọ. M ga-akpọ nka func2. M ga-asị second mkpịa click second time. Nke m ga-asị click first time. Achọrọ m ịkọwacha ka ịmata ihe ọfụma. Ị hụrụ otu ihe adị? Ihe a bụ func, nke bụ func2. Ihe bụ function abụọ m nwere ike werekwa nke a kpọkpụ ya n'ime ebe a ọzọ webatakwa ya dịka n'ọnọdụ callback function. Ile anya ị ga-ahụ na bọtịn nke m kpọrọ btn listener ewerele m add event listener ụzọ abụọ webata n'ime. Chetakwa na ihe bụ sọsọ ofu HTML element. Ihe a ị hụrụ ihe kpọrọ btn listener, ọ bụ sọsọ ofu. Ọbịa bụ sọsọ nke a na-acha lee ya. Hụrụ nke a, ọbịa bụ sọsọ nke a. Ihe m mere ebe a na-abụ ka nchịkọwa ọfụma ka ịghọta ihe na-eme ebe a. Ewerele m click nke a na-akpọ event. Ewerele m ya webata na ofu HTML tag akpọrọ btn listener. Were callback function abụọ dị iche iche webata n'ime. Ị ga-ahụ na mkpọghe okwu, ọ bụrụ na m pịa bọtịn a, ọ ga-callback abụọ ndị a ga-arụcha ọrụ otu mgbe. Ọ ga-ahapụ otu
họrọ otu ha na-abụ ga-arụcha ọrụ. Lee ihe ga-eme ebe a. Ọ bụrụ na mpịa ị hụrụ o mere console log ụzọ abụọ, ọ sị click first time, nke ọzọ click second time. Mpịkpị ọzọ ị ga-ahụ na click event ahụ na-arụ ọrụ ụzọ abụọ. Ma ọ bụrụ na ijiri event handler, ọ bụrụ na ijiri nke a na-akpọ event handler, ọ ga-arụ ọrụ otu ahụ. Ọ ga-ekpe ka ịkpọọ event ụzọ abụọ n'ofu HTML tag. Ọ ga-akpọrịrị ofu ka ọ ga-akpọ, ofu event ka ọ ga-akpọ, ọ ga-akpọfu abụọ. Ihe dị iche na event handler ya na event listener bụ na ọ bụrụ na ijiri event listener gị na-arụ ọrụ, event listener gị ga-akpọfu event ụzọ abụọ n'ofu HTML tag, ma event handler a ga-akpọfu event abụọ n'otu oge na ofu HTML tag. Ka m si gị ihe m na-achọ ịkọwa ebe a. Koodu na-aka mma a na-akọwa ya n'ezie. Ka m si gị, ọ bụrụ na ndị function ebe a, ka m si gị, ka m kọmentị ya m nke a. M ga-emekwa ya, mmecha mmepekwa ya ọzọ. Nke bụ nke anyị kpọrọ handler. Ka m wetakwa nke a kpọrọ handler. Ọ bụrụ na m sị on click, ihe bụ ta na-esi ede handler. Ma kpọ enwere ihe a na-akpọ assign, ma enwere function a weba n'ime. Ka m wetakwa m nke a, nkọpụta ihe click handler. Ka m dekwe m chi nde ya ụzọ abụọ. Ka m kọpụtakwa nke a, weta m ike ọzọ, webatakwa n'ime ebe a click handler. Ị hụrụ otu ihe a dị na ọ bụrụ na mpịa bọtịn akpọrọ, ọ bụrụ na mpịa bọtịn nke m kpọrọ, ka m ga-achọ ebe a. Ị hụrụ bọtịn nke a, mpịa ya, ị ga-ahụ na sọọsọ ofu ka ọ ga-akpọ okwu, sọọsọ ofu function a ka ọ ga-akpọ okwu. Ọ ga-akpọ ile anya ebe ịhụ na enwere m event handler ụzọ abụọ, webata on click n'ime. Mana mpịa bọtịn ahụ sọọsọ ofu ka ọ ga-akpa nke ikpeazụ ka ọ ga-akpọ. Ọ ga-eme ihe a na-akpọ override. Nke a ọ ga-eme nke override, ọ ga-akpọ nke okwu, nke a sọsọ nke a ka ọ ga-akpọ. Ị ga-aghọta ihe dị iche na event handler na event listener. Ị hụrụ ya na ofu lapịara m igbu na mpịkpị ọzọ, ị ga-ahụ na ofu ka ọ na-akpọ okwu. Lee ya, ị hụrụ ya, nke ahụ mkpọrọ sekọnd ka ọ na-akpọ sọsọ. Ị hụrụ ya sọsọ nke akpọrọ sekọnd ka ọ na-akpọ okwu. Ọ bụrụ na ị bịaghachikwe n'ebe a, ị ga-ahụ na ọ bụrụ na m kọmentị ahụ, ka m kọmentị amụ nke a, mbịaghachi ọzọ kpọọ ya okwu, ị ga-ahụ na ọ ga-akpọzi nke mbụ ahụ. Ị hụrụ ya click handler first time. Ị hụrụ ya ọkpọwụla nke ahụ okwu. Ihe bụ ihe dị iche na ka m kọmentị amụ ihe, ka akpọọ m nke a, mkpọọ ya, ka mkpọọ ya ahịa, mkpọọ ya listener. Ọkpa nke a bịakwa ebe a. Ọ bụrụ na ile anya, ị ga-ahụ na ka m ga-achị m ọzọ. Ọ bụrụ na mpịa nke a, ọ kpọrọ function ahụ ụzọ abụọ. Ị hụrụ ya, mana ka m nhicha m ya. Mkpọ nke a kpọrọ handler, sọsọ ofu ka ọ na-akpọ. Ọ na-eme override ihe a na-akpọ nke mbụ, kpọọ sọsọ ofu. Ọ bụ ihe dị iche na JavaScript event handler na JavaScript event listener. Igbo ndị ọma njem ọnụ, ihe bụ isiokwu njiri bịa n'ụbọchị nke taa. Ọ bụrụ na e nwere ihe ị ghọtara na ihe m tapịara n'ụbọchị nke taa, biko kpasara anyị aka na subscribe button nke a, hụkwara anyị ala anya, pịara anyị na button nke a kpọrọ like. Ndewonu.